ọhụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate akpọgidere ya n'obe ọ nwụọ elie ya ọ rịdara n'ala mmụọ ụbọchị nke atọ o si na ndị nwụrụ anwụ bilie ọzọ ọ rịgoro n'eluigwe ọ na-anọdụ n'aka nri Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ekwe m na mmụọ nsọ na nzukọ Katọlik dị nsọ na mmekọ nke ndị nsọ na mgbaghara mmehie na mbilite n'ọnwụ nke arọ na ndụ ebighị ebi. Ịdị ebube, ịdị omimi, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ, ọ dịghị onye dị ka gị. Ịdị ebube, ịdị omimi, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ, ọ dịghị onye dị ka gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị omimi, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ, ọ dịghị onye dị ka gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị omimi, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ, ọ dịghị onye dị ka gị. Ịdị ebube, ịdị omimi, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ, ọ dịghị onye dị ka gị. Jehova dị ebube, ịdị omimi, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ, ọ dịghị onye dị ka gị. Eze m dị ebube, ịdị ebube, ịdị ebube, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ, ọ dịghị onye dị ka gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị omimi, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ, ọ dịghị onye dị ka gị. Ịdị omimi, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ, ọ dịghị onye dị ka gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị omimi, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ, ọ dịghị onye dị ka gị. Ọ na-apụta n'ala apịtị, ọ na-apụta n'ala apịtị.
kelewa Chineke kele n'ihi nnapụta ya wee nye gị n'ihi amara ya na n'ihi ikwesị ntụkwasị obi. Si Chineke na omena, si ya na omena. Mepee ọnụ gị, mepee ọnụ gị, mepee ọnụ ịnọ n'iru Chineke onye karịchasịrị ihe niile elu, onye dị ukwuu, onye na-emere anyị ihe ukwuu, onye ịhụnanya ya bara ụba n'ebe anyị nọ, onye na-anapụta anyị pụọ n'igbudo ọnya niile nke onye iro si megide anyị. Akwụkwọ nsọ sị na ọ na-anapụta anyị pụọ n'igbudo ọnya niile nke oshi ọnya. Chineke napụtara gị, si ya na omena, si ya na omena. Kelee Chineke, kelee ya n'isi gị, n'isi ezinụlọ gị. Kelee Chineke n'ịdị ukwuu ya na ihe ọ na-emere gị. Ọ bụghị n'ihi ezi omume gị. Akwụkwọ nsọ gwara anyị n'akwụkwọ Ephesians chapter 2 verse 8. Ọsọ amara Chineke ka onye ọbụla ghara ịnya isi. Ọ bụ amara Chineke mere ka ị dị ndụ taa. It's not because na ị maara ihe. Amamihe nke ndị maara ihe has failed them. Mana Chineke ji otu a wee chekwa gị. Si Chineke na omena. Mepee ọnụ gị, si Chineke imena. Onye nwe anyị imena. Onye nwe anyị imena, imena. Imena Chineke. Gị onye na-edu anya pụọ bata n'udo. Ọbụladị mgbe onye iro na-agba mgba megide anyị, Chineke nyere anyị mmeri. He gave us victory, victory, victory beyond what we could express. Romans chapter 8. Also, Chineke nọnyere anyị, onye pụrụ imegide anyị. The Lord has been with us thus far. God has seen us through. Si Chineke na omena, si onye nwe anyị imena. Ọbụladị n'oge agụụ na ihe isi ike nke anyị na-ahụta n'obodo anyị, the Lord has been feeding you. Chineke na-arapụtara gị ihe oriri. Even if it's 1 square meal a day, 2 square meals a day, 3 square meals a day, the Lord has taken care of us. Indeed, God spoke and confirmed His word. Si onye nwe anyị imena. Anyị na-ekele gị. Chineke abụ ekele ka anyị ji wee bịa n'iru gị na mgbe ọtụtụ a na n'ụbọchị taa. Abụ ekele ka anyị ji bịa. Abụ ekele n'ihi na imere anyị ihe anyị na-apụghị imere onwe anyị. And Lord, that's why we are here this morning to say thank you. To say thank you. To say thank you. Imere dị mma, imere dị mma, imere dị mma, imere anyị dị mma, imere anyị dị mma, imere dị mma, eze m imere dị mma.
onya wizo ozo chonwe gị n'iru Chineke. Gwa Chineke na naanị na ya ka ị dabere. Ya bụrụ gị ebe mgbaba na ebe wusiri ike. Ya nwe onye na-elekwasị anya. Akwụkwọ nsọ si na dịka odibo si elekwasị na ihu anya. Gwa Chineke si n'ọnwa otu a ka isi wee na-elekwasị anya. Rịọ enyemaka Chineke wenye gị. Gaa n'ihu rịọ maka ngozi Chineke na nọnyere ya. Na nrụpụta ya wenye gị. Si Chineke ogi ka m dabere n'ime ya. N'Igbo si na ngwere ha ukwu osisi aka ga-akpara ha. Chineke ọ naanị gị. Ama m ọtụtụ ihe ndị a na-ama gị aka n'ihu. Ihe ndị ahụ guzoro n'ihu gị dịka ndị Philistines and Goliaths, threatening your peace, threatening your prosperity, threatening your well-being. Gwa ya Chineke ugbu a. Rịọ ebere Chineke, rịọ enyemaka Chineke wenye gị. Si Chineke ya mere gị ebere, ya mere gị ebere. Ọ dị ihe Chineke na-apụghị ime. Chọọ onwe gị n'iru Chineke. Thank you, Father. Izu a n'abalị ole dị fọrọ n'ime ọnwa a. Na n'ime ọnwa October, November and December nyefee ya n'aka Chineke. Ka Chineke mere onwe ya aha n'ime ndụ gị na n'ezinụlọ gị. Ọbara Chineke ekwela ihere memo. Na gị ka m dabere. Na gị ka obi m dabere. Na gị ka obi m dabere. Ọbara Chineke ekwela ihere memo. Na gị ka obi m onye kuko bibo ekwela ihere memo. Dịka anyị gara n'iru n'ikele Chineke ekele, o nwere nwanne anyị nwaanyị mụrụ nwa, ọ na-ebe na English section. Anyị kelere Chineke n'ihi ọmụmụ nwa, agadaga nwa nwoke. Ma achọrọ m ka anyị kpekwa ekpere rịọ Chineke ọ dị ụmụnne anyị ndị lụrụ di for some years now. Ka anyị rịọ Chineke si biko ka ebere ya rute ha. Chineke si na ha na-emere ndị ya onwe ya ga-emere ebere. Ka anyị si Chineke ka ụmụnne anyị ndị a biko ya mere ha ebere. Ọṅụ na-adị n'ezinụlọ mgbe a na-ejikọ di na nwunye. Otu ekpere anyị na-ekpe ka Chineke gọzie ha. Ka anyị si Chineke biko ụmụnne anyị ndị a ka o cheta ha. Onwe ndị maara aha ha, just call them before God.
We're believing and trusting that God will do something. That God will visit them. He will remember them again. That God will remember them. Rara mada hu Chineke na-eme. Ihe rara mada hu Chineke na-eme ya. Chineke na-eme ụmụnna anyị ndị lụrụ ajị ma na-ele anya Jehova ka o cheta ha. Ka isi Chineke, remember them, remember them, remember them, remember them. The time of their visitation has come. N'afọ nwanyị Chineke anyị na-arịọ gị biko zute ụmụnne anyị ndị a ọtụtụ n'ime ha n'etiti anyị Chineke na-akpọku gị na-ebere gị akwa dịka ị chetara ha na cheta ha dịka ị chetara Rebeka n'ọtụtụ ụmụ nwaanyị ndị ọzọ n'oge ochie na n'oge a Chineke anyị na-arịọ gị cheta ụmụnne anyị ndị a. Na esetirim ke aka amaghịkwa iwezuga onwe na-arụ ebe ka ekwerewo Chineke anyị na-arịọ gị biko isi na anyị rịọ na anyị ga-arịọta na ọ bụrụ na anyị akụ aka na a ga-emeghere anyị ụzọ onye ebere anyị abịala n'oche eze amara gị na-arịọ gị Chineke ka izute ụmụ gị ndị a onye nwe anyị Chineke zute ha onye nwe anyị biko zute ha ka anyị wee nụ akwa nwa na iti mkpu ọṅụ n'ezinụlọ ndị a n'aha Jizọs Kraịst. Ọ dịghị ihe ọ bụla rara ga-ahụ omume n'ihi na ịbụ Chineke nke ọ na-arụ niile bụ mmadụ. Onye nwe anyị mee ya n'ihi aha nsọ gị, mee ya n'ihi aha nsọ gị, ka otuto niile wedichasara gị. Ekele dịrị gị. Amaara m Chineke na dịka anyị bịara n'iru gị n'ụbọchị taa, ị ga-etiji ka ha rabụghị ịnya mgba niile nke onye iro n'ime ndụ anyị. Ị ga-enye anyị mmeri. Otuto niile na nsọpụrụ ga-abụ nke gị. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.
Amen. Amen. Chineke okwu gị ka ọchịchịrị nụrụ wee gbalaga. Abụ 85 abụ nke anyị ga-eji wee kwado onwe anyị maka ịnụ okwu Chineke. Abụ 85. site na Jesus Christ bụ onye nwe anyị. Ndewono na Bọlachi. Na ntụgharị uche anyị n'ụtụtụ a, achọrọ m nnọọ ka anyị letu anya mara ma anyị ga-aghọta ụbọ ihe gbasara
nzọfụta ihe gbasara nini maka Chineke anyị kpegere na chọọchị anyị bịara isiokwu anyị niile anyị kwuru bịa ma a sị na elejie onye bịacha chọọchị nzọfụta akwa ya anama m onye ahụ riri o because ahụ eji na aka wụsị dụọkwa ụdụ gị ma chọọchị lie gị so ma bịakwa n'Obinze ebe ka a sị ahụbeghị m arụrụ ala karịrị ihe ka arụrụ ala kacha njọ elu ụwa wee sị mmadụ Chineke kere eke na ya dụọkwa ego na chọọchị ma chọọchị mere bụ Chineke ekwekwala ihe ọjọọ eburu m ụzọ kagbuo ya na katol amapara m apash aghara ahụ igbo beta kagburu m ya katol ha ndị ụkọchukwu si hipka emege n'ihe ọrụ ịnọ na katol chọọchị ndị big man akpọgakwanụ gị ihe rikwa Obinze ege ya mme si agba eru n'ebe aha niile. Let me tell you, onye enyeghị gị ego sọpọtụ ọrụ Chineke maka ngọzi Chineke gọzi gị ya ifuru ya furu trela ego bịa pịga mma m lie ya ịmara ihe ọkpọga gị udele onye eji ete ekike arọ ndị nwụrụ anwụ ihe ọbụla nwụrụ anwụ ajụrụ ajụ onye nwe ya na Chineke ekwela ka ahụ ozi ọma ka nwụọ jee na Chineke ozi gosi Chineke ịhụnanya n'ihi na Chineke gọziri gị ọ gakwara ga ngọzi n'aha Jizọs. So rụla ndị night ka ndị night Victor yozi ndị mgbalaga abalaga ndị night aga ebe ahụ sị elege list ha ma ha dọkwụrụdụ mara isi ha ka nwụ ejelie ha ndasa ngwanụ ha si ka ahụ arụrụ ala Chineke ekwekwala onye jere Chineke ozi Chineke mere ya gọzie onye ya na Chineke gaziri kụzie na ahụ ọgwụgwọ samachara ha arụga arụ ala ndị ahụ ama they don't know a better way of doing it. Hey, Jay, make no mistake. A congregation shaking night. One the night I bet. Bo, a she na wonna. Imran na here again. Obe anonga omoge kuraga sige ngwa hara. Bale man no le man no le manya gele age. Enwanye ne give fitting burial. Here ba orima. Chineke ekwekwala ihe ọjọọ. Jizọs m kwere n'ime ya wụ na nduke na-agacha ndụ ebi ebi. O nwere ndị kwere na Chineke kwere chi. I can give you examples ndị mara na Chineke kpajuo obi ha niile efege Chineke. Ọwụsa ya ekpege ekpere ebe tochi o nwere ike dabara na mmanụ. O nwere ndị ke nwụrụ na moto accident. O nwere ndị ke rugburu n'oke osimiri adị onye nwụrụ ozu ha. For you, your Jemena, but so long as I know n'ime onye nwe anyị ịkọgapụrụ onwe go onye dere abụ ọmasị asịkwa m eji ije na ndagwurugwu nke onyinye ọnwụ aga m atụ egwu ihe n'ihi na Jehova mere nini onye nwere Kraịst ma ọ nọ nga ma ọ nwụrụ n'ime oke osimiri ma ọ taburu n'ụgbọelu ma ọ gwanụ tren ma ọ naghị igwe n'aka isi nwụ ọwụda ọnwụ ya hụrụ mkpa heri mkpa ọ nọ n'ime onye nwanyị ya na we am to him chọrọ sai ma ajụọkwalụ na ajụjụ taa ma ajụọkwalụ na ajụjụ ihe unu si unu kwere na Kraịst unu kwekwara kpọmkwem unu si obi unu kwere unu bịaga chọọchị na ikwere na Kraịst arịkwa otu ihe ọwụ because ahụbeghị m onye bịara chọọchị achụkpuo ya si ala gbuo olesi ma ọkpọ obi nne m ha na ebe ahụ gbuo ha na ụmụ nwaanyị yi traụza ha si ha lakpuo chutuo ha bịakwara aka m akwụkwanụ ka ahụ ụmụ ha kwa achụkpugo ha ishe mere unu ajụọ m ka ahụ m akọwa ịhụ na ka ịchụkwu ụmụ nwaanyị yi traụza ma unu jee yi traụza agbajapụ onye unu ghọgburu ọwụ utu paghara ndị unu ghọgburu na mara na ndị ọwụ kpam nọ unu aghọgbufu so ije yiri che traụza gbacha japụ ị na-ahụ nwa agbọghọ yi traụza bịa chọọchị ya na-ahụ onye mmehie
Go work a guy on your show, Jemenu. Even the hill no bag trouser, I didn't get the email Bible or ain't gone. No two way Bible on gone, she and Genesis in Revelation. Abraham touching him has seen him here. I read Bible on a trouser, when get the trouser. The Onyesa Ayashim, Mark or Bible look at Markube, whom get the trouser. Oh, one of Sana Simu, my born, you may trouser anyhow. Oh, by hand crown. Because him could go, he get a environment to Ghana. Even directly over that, one, J. Bow, Scotland, J. Skate. Omekwara Rokaro. Yaje Scotland, he came in ship Britain. Yaje Bow, Yiri Skate. One boy, no crowd here, Scotland, under their own culture. J. Trouser, see how no crowd. I get Pelega Sonia now. Na Scotland nwoke jeyi were anyị ga-akpọ ya skate but o nwere ahụ eji ha kpọ ya oyigwe na skate dị iche ụmụ nwaanyị ihe ejikwara enyi wụ trouser under their own culture. Achọma m ikwu nke trouser ahụ gama arị ngụ na asị na-emebi eruru na chọọchị ihe ọbụla mma m ga-ekwu nke m ga-ekwu eziokwu because I kwuru ya gama gbatịrị ya gama aga m ajụkwu na ajụjụ ọzọ ele ihe dị iche na trouser na skate ke uwe ke skate ahụ uwe otu uwe gịnị otu ọnụnụ iyiri ụkwụ gị abụọ aba anyị ime ka ọzọ uwe ụkwụ abụọ ịgba nwaanyị m nọ nga nwaanyị m ọfụla adobe ebe idigiri nwaanyị kpọmịa si ya dị egwu okwuchukwu ya bịa gere okwuchukwu arịkwanụ ga m ekwu ha sị nwaanyị m nọrọ nga nga ya nkwu ya ihe nsị m ajụ n'uwu o nwere nne onye nọ nke ugbu eyighị uwe ụkwụ abụọ lezie onwe gị anya onye nọ nke ugbu ka prano shingafo prano lekwe ndị nwere oke sense under the culture ihe chọrọ ibuge ome akpa asị tight akwụga tight arị ihe dị njọ with inye Chineke tight n'ụzọ abụọ otu mkpebi so ọnwa ọbụla aga m ewere 10% nye onye Chineke arụ onye mi na mami. So long as a break home, the law of New Testament giving in 2 Corinthians 8 and 9 about one source onye genye shinobi anye onye na Chineke ejiri kpebie onye amekwali ame ọwụ ya wiwu abụọ ọhụụ ampebiri if you know me kenye 50% ya danwam so long as biscuit hija nakomago 2 parts and the biscuit and I'm jiri 50% nyeche na church biscuit ruma say enye na orimapa karim awesome 80% amka okpo jidiri m obi menye anya enye chakwala 100% before ihuna ke 100% ni ya Chineke ụzọ ka abụọ Bible we nwere PCCH 4 o'clock and that's some take note ezi nwa take note ara ke bra kikwazo anya enwe PCCH mo ga nega kwa mbia anya ekpebie si from next month uyo church anyị agbu anyị chọrọ ka o move mkpu mgbe onye ọbụla nọ nga 10% ọnwa bụ ihe ọbụla iri 10% wete ya anyị na-ekweghara jiri aka anyị kwere so ihe anyị chọrọ ime ọ dụkwa tight o nwere onye anyị megidere o megidere okwu Chineke tochukwule ma gwa kike ụka ọjọọ kewu ka ọjọọ wee ji paramara kai 3:10 bịa bụ ndị mma na ibu ọjọọ mowe ahụ 10% Chineke emechie ọnụ ụzọ eluigwe na ọhịa Chineke gwara gị si gị shime ebe ọwụ Kenan ka Palestine ọ sị na ala ahụ nke Jehova bụ Chineke gị ga-enye gị ebe ọwụ Palestine unu kwubekwuru na agụzie ya agụzie onye m jụga ihe na-anịwụ nsogbu wit nke unu tochukwu ha ga-akọwarala anyị wụ Chineke ọ sị
Good luck. Chineke si unu we are 10%. Chigonnem. Ijele kulepa hamana na monye. Ehuna ke Chineke si ahu. All the very intimidating and harassing. Iwe de hunyobi awega gafo. Victor neme je lanya ya na weta here. Ụmụaka ga-akwụkwọ school ole. Onye ụkọchukwu si akwụọ weta dị n'mbụ. Awu sacred portion. Ọma Victor Victor ga nkwụfụ ụgbọ school kwụọ tight. Lekwe ndị mọm ime ndị nọ nga. Ụfọdụ n'ime ha. Ego eji akwụkwọ school. Ka eji eri nri taa afọ nabi. A na-aplan eji akwụkwọ school. O rege granọt. Unu si 10% ore ere na granọt. Ma o weta ahụ na ya tupu nga. Chineke agbachi ihu eluigwe. Achịrịkị na asị ngwa jisi ike. Weta ke Chineke mbụ. Akwa ịhụrụ nga ahụ edere nwaanyị Zarafat. Onye amụma si bụ ụzọ mee na m. Bụ ụzọ mee na m. Bụ ụzọ mee na Chineke. Ị ga-ahụkwanụ nwa gị ga-aga school. Nwa ha drop out of school. Afọ na-abịa abịa. Unu zo nwere ihe emege nsogbu. Ụbara ekesa akụ ka dọọ ya. Nga eji aparaga ihe n'ime ebe ahụ. Ọra na-agbakwa unu n'isi. Mgbe unu were Baịbụl atụgharị isi eprichi ha nwunye Chineke kwu. Ụmụaka agaghị skuulu ga-apụga tait obodo ka mmebi. Ọ kakwa mmadụ igenu ha skuulu gara tait. Bikos arị onye Chineke gwara na agba ọhụụ uke si aje weta tait. Agakwa m epruvuru na ụzọ 20. Asị ka mama aka ọgwụkwa emeka ugbu na apara m gama. Beta na apamara m taa. Ha apara m jeme. Tochukwu majọ gị question. Chigozie, ụkọchukwu eshiri gị ọwụ under the order of Christ ka ọwụ under the order of Levi. Christ ka eshiri gị. Christ ọ nara tithe. Christ anaghị tithe n'ụzọ abụọ. Otu ọ na full tithe. Ke abụọ shi ahụ. Christ anaghị full tithe. Because the tithe of the Old Testament was ordered for the Levites, and he was not a Levite. Christ was a Judean, he wasn't a Levite. On that foot, Yameme tithe, Hakuto, Owonosh. Are tithe Hagana Fare Jude, Owonya Judea. Christ had only Levi, who saw in Nazareth. Another boat and a tithe. Tithe, Makande, Levi. What are you saying? Kewood, Simcho Hagos. Kenga Zatalio. Ajujum Kabo, Ajugazim. This is consequent on Kembo. All room under the order of Christ. My Christ are now tight. Kinanaka. Okoye. Let me tell you, Jesus Christ, church, it's so see the pay, it's so see the pay. It's like you will lose. Order the order of Christ. I see the title for Levi. This belongs to Christ. Nobody can make so okay. Mbano, see, I be my Thanksgiving in the harvest. Uno say I will Levite family. This is a part of the Levite family. Immediately see who Levi and Ashagi ordination again under Christ. Ordination again was under Levi. Then remember she be the rule number 2. Onye ni no obligation under the order of Levi. Shinaburu Levi. Levi moya. Amakabo. Wakabunu. Owala Levi. Kato. Ime ordination under Levi. Inagageni by your works. Because the law of Levi see all by works and not by grace. And afugi grace of Christ. Segegama. Him kureku now. Adobe achelaka lishineti. Because ime mekwede. See, we live our so fully. Ever? Again, ever? Or under Christ, or Levi. Under Christ, Kadigo. Because ever is on any. Yame make Levi. Get it up.
My dear people of God, so tight in your jaw. But who nejila okwu abortion? Abia waka ege na ka abo are confusing them man. There are people who can out of their own heart. Ikushijera okwu Chineke ka ma ha akpọ Chineke, hu Chineke n'anya, kpọ Chineke ihe. They can even give 80% of a certain thing. Only ike nọrọsi taa. Ịhụna ihe be agararam Chineke eji m ekele gị. Meje je support or building St. Michael's. Arịkwara ihe ọjọọ ma aka eke taa. Ma esekwanụ gị je support or 2 per 1. Ihe eme ekwu nga, o rukwe nne support. A support them. All in my band. This is shriek. However, the question I want to ask you today, I didn't tell you no tao. Unana ana Christ. Unuma kwari here we na Christ. Unwe no wula no wade kaya. Nothing better in this life. Amara na ngozi Chineke na-enye mmanụ onwe ekwe kede kara nke enyere n'ime Christ. The blessings of God in Christ Jesus. Chapter 1 of 1 Timothy. Chapter 1 of 1 Timothy. First Timothy chapter 1 verse 15. 1, 2, go. Here is a trustworthy saying that deserves full acceptance. Christ Jesus came into the world to save sinners, of whom I am the worst. Come on here, no quib. Timothy nke mbụ isi nke mbụ ahịrịokwu nke 15. Timothy nke mbụ isi nke mbụ ahịrịokwu nke 15. Okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka a nara ya nke ọma n'ụzọ niile ọbụla. Na Christ Jesus bịara n'ụwa ịzọpụta ndị mmehie, ndị mụ onwe m bụ onye isi ha. Na Christ Jesus bịara n'ụwa imenini. Christ Jesus bịara n'ụwa imenini. Christ Jesus bịara n'ụwa imenini. Ndị mụ onwe m bụ gịnị? First amongst them. So, ele ya unzofota. Ayi na-ekwu nzọfụta. Ma agba gị, ihe mgbaga nna ikwu Chigozie Ogbu. Ọ wụrụ ma Christ abataghị n'ime ndụ gị. If you do not receive Christ, hope of eternal life dịkwa very, very scary. Ọgwụkwanụ si na Christ bụ otu ihe ọnwụ ị ga-ama jump mafee elu ụlọ. Oh no, with us. But don't we make po bigi? Sia para. Ele yo Christ e para. Before God about Christ, otu ihe nke mbụ wee ga-ama mkpọd. Ịma mkpọd mean na ị ga-amata ụghọta na iwe onye mmehie. Na iwe onye gị? Na m onye mmehie. Anyị na-asị awụ m onye mmehie ma ọ wụ onye anyị esoghị ha ọnụ. Because mmehie awụghị ihe naanị na-akwụsị anyị, ọwụ mmehie ihe ọgwụ awụghị naanị ịkwụsị anyị ịga eluigwe ma eluigwe bịa. But n'ime ụwa mmehie na-akwụsị anyị ọtụtụ ihe. N'ime ụwa mmehie na-eme n'ime ụwa. So nzọfụta mbụ mmanụ ga-akpụba anya n'ime Christ. Morgan Kement nzọfụta site n'aka onwe gị. Christ ga-azọfụta gị n'aka onwe gị mbusu. Comfort. Ịnụgakwa ihe m kwuru. Enyi nwoke John Igbo abịabekwu. Christ ga-ebu ụzọ
zọfụta gị n'aka onwe m, n'aka ọ wụrụ ma azọfụta ahụ gị n'aka onwe gị ara ịzọfụta ị nwere. Number one enemy of human being in this world is yourself. Onwe gị. I will give examples. Onwe gị. Pay attention. Number one, Elvis. Number one enemy. Manu nwere n'ụwa. Ka m kọla gị story. Ndị na-eso ụzọ ndị ụmụ Israel Moses kpọla ha during the Exodus. Ha na-apụ n'Egypt ebe a na-ata ha ahụ mgbe Fero na-amahụ Joseph bịara bịa wụrụ onye eze. Moses akpọrọ ha na-aga. Erula ha n'ime oke ọzara, arị mmiri nọ narị. Ya dị too much. Emere na kpando ya anya eji ekwu ụka. Ma ha ọrịa ha ọkpọ ọrịa anya. Ndo ya anya. Abịa n'ugbo kpando nọ nga na. Otu ihe mee ugbo ikekwe otu ihe agaji ha chọọchị nga. Ihe na ga no. Eleba chirikini, eledebe ọ na achirikini. Ha gakwuru Moses. Moses. Akwa anyị na Israel Egypt. Mgbe anyị na Egypt asị gị bịa kpọfụta anyị. Nga ahụ dị ha fọ ka anyị prik sa akpụ mara na ha anyị rigadi n'iri ọnụ anyị ṅụgadị n'ike obi ga-akpụrụ anyị bịa ebe arị mmiri n'ọnụ nothing kemgbe echi ụmụ nwaanyị anyị ebe akwa dị mkpu. Moses ele mkpa ahụ akpajie ya. Ndị ọzọ azọfụtaga na mege campaign against him. Ya ewude ya ele Chineke anya. Chineke si ya don't worry akwa mkpọrọ ha bịa wụ gị beto onye ahụ ka ahụ gị ngwa gwa okwute okwu ka o wefara ha mmiri ha ṅụọ. Iwe ahụ ji Moses kpaa ya ejiri iwe lee okwute ahụ kpaa. Must you drink from it? Ya pịa okwute ahụ ihe. Chineke ahụ iwe ọkụ Moses. Mmiri ya bụ ụmụ Israel ṅụọ mmiri. Ya sị Moses ịhụ n'ala ahụ ihe ị ga-eje hụ ya wụ beti ga-eme nini. Moses ọ dị mkpa na ọ ga-enwe nzọfụta. Moses o need salvation from onye. Iwe ọkụ ahụ o jiri kụọ ọhịa ahụ ọwụ iwe onye ke Moses nụ. Ọ dị mkpa na a ga-azọfụta ya shi n'iwe ahụ because ọtụtụ n'ime unu nọ nga iwe Moses ahụ jichu unu. Ọ wụrụ ma Jizọs ga nnụ nzọfụta ya ebu ụzọ zọfụta unu na gịnị n'iwe ọkụ. Salvation ga-ebu ụzọ zọfụta gị n'aka onwe gị. Elijah Chineke jiri kwara ngwa ọrụ. Ndị amụma Baal abịa mebishie obodo. Ndị mmadụ eje efe Baal. Elijah etie shi village ebe ụyọ ha eji akpọ Tishbia ebe farm settlement gbara abịa mana Jerusalem capital of Israel. Bịara ebe ahụ jiri anya red Baal sogide ndị amụma Baal. Ha eme competition n'ugwu. Ya emere ha Chineke aza ya ekpere jiri ọkụ. Ya dịka ndị mmadụ ha eji ndị amụma Baal 400 plus jie ha n'aka gbuchie ha. Ndị mba Chineke jiri kwara mkpụrụ ọrụ ebe ahụ. Mgbe egbere ndị amụma Baal gbuo 400. Jezebel na-ewukwa arụ ya. Gịnị mere? Jee Elijah. Chineke mekwe m otu a mekwe m otu ọzọ. Ma asị echi isi gị nọrọkwa n'elu olu gị gaa sara Jezebel n'ụkwụ. Nna ya Elijah ụchapụ ya ya eji ọsọ gbama agbapụ ụkwụ ya gba. O mere ka ọ gbara Chineke ajụ ya ị na-ebe emege niile onye chụgara ihe gbaga nwere emegele Chineke ahụ na
Yes, ya nna Chineke. Hara, ọwụ m ga-azọfụta for Israel. Kemre na-eme akarịcha nka ndị nna ha mma. Harama ya harima kemmege Chineke harama. Nwaanyị isi ogbuole mechi bịa. Ndị mara ejesi bịa na ya kwuo ya o mere ya eme. Chineke si ma anọ m nga awụ m zọfụta. Ya sị nna ikwu Chineke. Asị gị harima Chineke si hụ n'ebe ị garurule. Ị na-idiri nri ndị mmụọ ozi. A ga-ediga ndị mmụọ ozi ga-ewerela gị nri. Because ije gị dị very very far. Ime unu na-eli eme amawa ebe ọ ga-aga dị far. Beti Chineke kwugesi ebe oshi a ga-esi kpọfụta ya ebe mmụọ ya gbalarala a ga-esi kpọfụta ọdụ ụtị ndị mmụọ ozi enye gị ya ericha. Chineke si mgbe o ji echebiri n'ọnụ ụzọ cave ebe ebube Chineke ga-abịa ka ọ gwake ha ya ọzọ. Ya erukwe n'isi cave ahụ ụjọ Jezebel jiri ya bama n'ime ime bama nọ n'ime ime bama n'ime ime bama n'ime. Chineke si ke nwoke ara ihe ọzọ emekpefie. Elijah only the salvation ka o need from fear. But a great man of God, but from what? From fear. David. The Lord hear David in there. David. But David iko onyeze. Ndị agha Adam na agha. David enyugoro n'elu ụlọ ya na-inspect the glory of the city. Anyị akụrụ nwaanyị ahụ n'ebe ahụ. Asa nwaanyị ama. Eti na Baịbụl ahụ ejikwa m eli anya mgbe ụfọdụ. Ele ebe mmadụ ga-eji nọrọ otu hụ nwaanyị na-ahụ sọ mara mma. Mmanụ m bụ ọnọkwana ndụ ayana. Beti ihe Baịbụl kwuru nga ahụ David wee hụ nwaanyị kpọ ọtọ asaga. Ya pa ya aka ọjọọ. Yele. Ya kpọ ndị na-eso. Nwaanyị ọnwụ onye ha agwa ya kpọọla m ya. Ịhụna ihe niile mere alaeze David jiri nwụọ part of it shiri na nwaanyị ahụ. Because ihe ahụ o mere Chineke si ihe mere na nzuzo otu onye n'ụyọ gị ga-eme gị n'anya n'ihu. Absalom nwa ya eje kpọrọ ndị ndom na ndị iko David arị elu ụlọ create a stadium dome ụlọ elu kpọkọ Israel niile ha na-eme kpoji akpọga nwunye nna ya na ndị iko nna ya agaga n'elu ebe ahụ. David onye idiri nzọfụta n'aka onye idiri n'aka onye nzọfụta shi na ya ahụ di ya nwaanyị ahụ mere ahụ ọ na ya n'ime. So David n'idiri ka azọfụta ya shi na onwe ya shi na nini. Ọ dị ọtụtụ akụkọ ndị anyị ga-akọ buru ibu. Apostle Peter nwoke nke Christ ọ dị ike very powerful man. That day ha bịara ijiri Jesus. Before that day Jesus akpọrọ ya sị ya Peter ekwensu arịọla ka aha ya ka ọ ya chaa gị peji ayọ chọka. But arịọla m Chineke mgbe a ga-anafọta gị gbaa ụmụnne gị ndị ọzọ ume. Hụrụ ya. So Peter agaghị ya ka ọ ka o a na-anafọtakwana ya Chineke ga-anafọta ya na agba ụmụnne ya nene. Eshi ahụ abịara hụ ijiri Jesus to arrest him for the crucifixion. Peter was there. When they gathered like this, I saw there. Pam! Na-ele anya na ndị apọstụl ndị ọzọ ga-esi ya ka alụmọgụ mma n'agha. Na-elekwere na Jizọs ga-asị ya yes, a strong man ka ewu. Nna ya ukwu o kwuru Jekọb ele ntị o gbuturu n'ala okporo fụchacha ya aja kwe ha ya ngoshi ya nọchie. Masa ara dị mmanụ abụọ that day. That day ara dị mmanụ abụọ. Ị bịara ijiri mmanụ si ime gị arrest ya ele ntị egbutere egbutu gbọrọ n'ala were ya kwe ha ga anọchi ha nga ahụ ịchọghị ya. Then iwe onye ara nnọmara ara gị because o means onye ahụ forgiveness enwụra. Number 2, from that day obi ala Peter mmiri because Peter just saw that dimba
onye nwe anyị asị ya olu Peter ma ị ga ma gị because obu ma ga-esi na mma Peter ahụ bụ onye nwere aka ya nyefee ise egbuo ya before. Never seen somebody who surrendered himself to be killed. Ya na lele Jesus. Ọma na ihe ọ ga-eme o mere ka ọma wụ abamana gị gbugbara. Ana ihe ọ ga-eme akwụkwọ nsọ si ya n'azụ. Ịgụọ ya akwụkwọ nsọ si mgbe ha jiri Jizọs n'aka, Peter na ndị na-eso ụzọ ya ndị ọzọ na-eso n'ebe dị. Because kama eme nna ya na me ha eso n'ebe dị anya o wee chebe mmanụ ha because ụwa na-eche mmanụ ha gara bara ebe ji Jizọs n'ime ime ha nọrọ na mfọdụ ụzọ na ihe Pilate na-anya ọkụ otu nwa agbọghọ nwaanyị ma okere anya ọ dị ya ọnwa ihe megie ihe ele Peter lee ya amara m gị iwe onye otu this man onye kwara gị etile gị dị Chineke ekpekwerela gị nwoke ị ga ma ya nnukwu ya ọnụ gọzi eme ha na-eme onye ọzọ abịa nna ya ikwu akwa iwe onye otu this man eji n'ime ebe Peter ama ọwụ ya sị ha mechie ọnụ because ihe gbara ya ahụ gburugburu mma agha ya Jizọs akọndem ọnụ ya rịma mma agha oge ji alụ ndị agbakwa ndị agbụrụ magbu nga ahụ ha na-ajirikwe ya ụjọ ejiri Peter sị mụ unu chọmakwa onye ọzọ na-akpọkwala m awụkwa m ya sụ lebe mụ na ya makara ihe ke onye ka ọzọ akpọọ ya ibu na asụsụ ịsụ ga-asụ gaa ọwa exactly ihe ndị eji asụ adịghị iwu onye memba ha anya Peter na Jizọs amakọ I'm jukwalu na ajụjụ iwe wuru before magam. How many of you will not do what Peter did? How many of you think that ọwụrụ gị ga-eme na ị ga-anọ kwesị ike na iwe onye nke Kraịst? Chukwu ma nne m si ya nwe ike eme ya. Ole onye ọzọ a ga-eme ya. Ị ga-eme ya Peter ajọ gị ga-ekwere kpọmkwem si iwe onye nke Kraịst. Welie aka gị n'elu. Ndị ọzọ niile so kpa amara ike unu arịkwa ike. Ọ Chukwuma naanị Chukwuma onye dị ike. Chukwuma nne m Chineke gọzie gị nwanne m. Ememe na agọna ha kpara anyị. Ya na-akwa ndị ike too much. Ị mara na si ikwechi ike. Amara ga mbeme. Let me tell you, this life is not a joke. O nwere ihe ndị ga-abịa kwuru gị n'ihi. Ga-agọ nne gị gọ nna gị. Ma ọ dịrị m ịfụtafuo first. God are they confused, totally confused. That was Peter's state. But we are only demonstrating. No job. Peter need reservation because we need it. Why do we say Peter needed salvation? Because Christ had a jury. How will go Christ? Mgbe Judas ebere so yi ọnụ ayaba awụnụ mgbe ejiri gba ama sọ ya Christ akweziokwu wụdụkwana ihe yiri ụmụ agbọghọ ahụ isi Peter iwe onye otu ya emekwara ha the two were identification by a hostile crowd. Is it not so? Did Jesus deny na ya Jesus? Did he deny? But Peter denied na ya onye otu ya. You see, the comparison is between Christ and you, not me. Chineke gamambara. After all, achidiki nanye. Onwere shemuro. Owekiwe apagara madumba. Yawuru ma Chineke gabara iwe achidiki. Ona oke mko gabara kwa chukwu ọcha ga ya mege. Onye ja adela gị wu Jesus Christ. Owukwa m. Arenga. Kwa wanye manonga. Agama ga ọkụ mmụọ bete mmisi road esokwere m emisi. Chineke ekwekwana n'aha Jesus. My point is that the salvation of Christ is founded upon certain principles. The first being salvation from self. Salvation from nzofu ashi ena onwe.
The beginning of salvation is actually a dethronement of self. When I say Anranam Christ, he bugewu ewetuole mo onwem shi enelu oche kentom make a Christ nọrọ n'elu ya. Christ nọzi n'elu oche so ihe eji ya personal Lord and Savior. He is the Lord of your life. You are expected as a child of God to obey him. Because you know what I say, Chineke ibe yuru ya na woro na egunu ke ebe uru jakagoro nwunushi. Man of God so ge go je ministry na ihe ndo ọzọ na ya ma dike fekekwen plan na dike kwa ihe niile dị iche abacha kwa ọgwụ ebe. However, the real essence of experiencing life, abundant life, is in being saved first from yourself. Only no kweku as I have hakuya had a way on crack ebu. Owesh owash oku man abo we oku trying to present the same thing. Gan onye ke naka ko onye cause account because of okweku bejiri haje ya koya. Christ saves us from self. Already, one day harama anya geko anya geko ọ nara setụrụ ọrụ ugwu ahụ. Ị chọrọ igosi m mgbakwanu kụrụnụ m n'aka. Okwu na ibe n'etiti nwanne na nwanne onye jọji na-akpegi ya na Supreme Court. Ihe niile megere n'ụwa hashia ya ebe achụji okwu. Ịnabata Christ, the first thing he does is your way of Christ. Gabia brini megishi ena mmụọ nsọ ya. Ga-enwe okwukwe mmụọ nsọ na-eme ka ị na-ahụ okwu Chineke dị ndụ n'ime Christ. Shi n'ime okwu ahụ na-ebi ndụ nke na-enye Chineke otuto. 2 Corinthians chapter 3 verse 18. Aga m agụkwa ya n'olu Igbo. Betitigre m na screen. Pọkwanụ Daniel si agụọla anyị ya. Pa Daniel nọ nga tochu. Daniel nọ nga si agụọ ihe ahụ na screen. 2 Corinthians chapter 3 at verse 18. 2 Corinthians chapter 3 otilia mgbe anyị niile gụọ na ile. And we want to go, and we who with unveiled faces all reflect the Lord's glory are being transformed into his likeness with ever increasing glory, which comes from the Lord, who is the Spirit. 2 Corinthians, the Corinthian Capo, Ishiato, Ahiro Kunkiri Nasato. Mani owani nine, ebani weniru, nke upuworo ihe mkpudo na-egosi ebube nke onye nwanyị dịka enyo a na-enwoghe anyị a na-eme gịnị chisa nwanne m nọ nga a na-eme gịnị a na-enwoghe anyị a na-eme gịnị a na-enwoghe anyị ruo n'otu onyinyo ahụ site na ebube ruo Augustina, enuka here good. Areke enuka. Gente koma menu. Ane megene enwugai. We are transformed from one level of glory unto as we continue to behold the glory of Jesus. You know, Clement is in the mania. Ihona akwa Bible ga hepa nga Chineke asị ha kra mo ha niile bete kra mo ọsọ mo bete ị na-agụ ya gị na-ele Christ ihe ndị ahụ ga-akpụ ụjọ bete amara na m onye wu ụjọ bịa gị ga-abama because ị chọọ ka ama asọ ụjọ ji gị bete amara kwa nna m amara nna m awụrụ m tupa ma na ga ama amara nna m ọ nwanne m nwoke ezinna gbaleme ị na-ele Christ. Now where ebube ya
in his courage. Onye ndị Juu niile gbakọrọ aka ya eguzoro n'ime ha kwuo eziokwu gbala Chineke ama ga-enwekwa courage. But na courage Christ enwe onye okwuru ikwu, onwe onye ọkụrụ ihe, onwe onye ọkparịrị ya ejiri courage. Ndị Juu agbakọta akwụkwọ nsọ sị ha bịa ka ha nwalee ya, ha wee sị ya ọ dị mma ịkwụ tax nye Caesar. Jizọs amara na sabara ha imenene ịnwa ya, ha ajụma ya. Unu amara na ajụjụ ahụ ajụrụ ya because ndị Juu kwere si mgbe Mesaya Chineke ga-abịa a ga-anafụ ahachi na ọchịchị nchigbu ndị Rom, and isiokwu ọchịchị nchigbu wụ ịkwụ tax. So ebe Jizọs wụ Mesaya, ha dụrụ anya na ọ ga-asị ha olu na-apụ mana Mesaya abịala. Ya kwekwanụ ba ahụ Caesar afọ eshia because ego Caesar Jizọs esizere na ya wotu. Are you with me now? So ha ejiri okwu ahụ asọ nwa. Ọ dị mma ka akwụkwọ tax nye onye Caesar ọwụrụ anya apụ mana ịwụrụ Kraịst ị ga-asị olu. Gaa wụrụkwanụ arị Kraịst wee ga-asa ya kwụma mgbanwere otu. He did not succumb. All the rest of the haka, Bijuya, Yasas, she na Namamihe. We are one. Yahweh Japotas, here, yeah, coin now. Who says this is? Yes, he showed your wish here. Has your wishes? Yes, sir. We're in cases. We're going to catch it again. Ora deko ebe niile a na-akpọ ya eleke were nke Caesar na Caesar ndị arụrụala nọ nga na jeji aga dibi a Chineke ọsị ha were nke Caesar na Caesar were kwere nke Jizọs Chineke. Ajụjụ m ga-ajụ gị wụ onye wefere ego ahụ ejiri Jizọs na ego were onye wefere ego ahụ n'akpa anya nwe ego ahụ wefụta ya onye nwe ego ahụ akwa ya nwe ya ngwanụ onye nwekwara onye nwe ego ahụ ọwụ Chineke ọ Caesar. Iwere nke Chineke ya wụ onye ahụ nwe ego ahụ nye Chineke ọwụ iwere hụ the man and everything o nwere inyecha na Chineke ihe niile o nwere ọ na nwere ha ga-enye Caesar. Jizọs asị ha were nke Chineke nye onye werekwanụ nke Caesar nye onye. Ha ele ya no iwu ọkụ no obi ọjọọ no mụ na gị ga-anwụ taa ndị a chọrọ ijiri ejiri. The more you behold Jesus, the more you are changed to his glory. Na mara comfort when Johnny O enyi nwoke so mgbe ụfọdụ makpọ ya makpọ Charity nwunye Morgan Okroma ma ọkwanụ makpọ ma ndị ọzọ kpọọ Augustina na makọkpọ m ụlọ ọnụ ma ọkwanụ Lovinda makọ m ụlọ ọnụ mgbakementi. The more you see Jesus, even if you were only more folk, you will cast out. Give me who Jesus, who share Jesus, who share whom Jesus. Marasa la nine no Obinze, makeno wure nine wukonye nke Jesus. Ndozo ga no ga so ga ho ala 2 plus Jesus enye gi 20. Kwa hina ga jo we let them utadi. Ele them utadi because more so Jesus abana gilo. Ke ele Jesus. Ele Jesus. Ele Jesus. O nwere mmeri enyi nwoke chinye aka. Chineke nyere aka shi na Jesus ya emerie. Chineke eje choji. Otu nwata o jide fupa rọkọ ya fupia ya fega parafu. Nwa akreje bie yishi biwa ya ọnụ. Nwanyị ya ajọ ya si ya. Ije meme trouble with nwa. Daddy chukwu ọchọ ga-asị nini.
Daddy Chukwachari onye ọkaka na Jesus. Chinyaka sị hara na ya. Gama. Ịhụ na shikena ha Jesus. O meriela ọnwa ka ahụ. The more you see Jesus, the more you become like him. Ya na anafọ agị shi eni ihe ndị nọ gị n'ime ụfọdụ akwụ n'ụtọ n'ihe enwe ihe ọwụ ụfọdụ ugbu ha nwaanyị ha jiri akpụfụrụ ọnụ ya wuru nwoke ọzọ ma ọkwanụ nwaanyị ọzọ otu okwu otila udo adị beti nweghị ike okwu ahụ n'ihi na Kraịst agbaba ama n'ime gị. Ụfọdụ iwe ọkụ, ụfọdụ obi ọjọọ, ụfọdụ kwanụ ihe ahụra gị Elijah na Peter ụjọ. Hey, nna m nakwara ugbu mekwu okwesị arịkwa mgbe Jizọs si Peter ajụla gị n'ihi ịjụla m. No, Jesus is bigger than that. Enwe mgbe Chineke si Elijah ebe m achọla ka eme gị arịghị emenefu gị ngwa ajụla m. No, because n'ọnọdụ ọbụla wụ ogo nke ị nọ Jizọs zụda gị. Ọ wụdụkwa oge ị nọ ọrụ ya na gbanwe eme gị. Ya ha egoro na akwụkwọ sị ya si ya enwogha gị ya eme gị nwogha gị a na-enwogha gị a na iwu ọkụ na-ala. Nna m ukwu Jizọs gakwa ihe nka iwu ọkụ na-eme gịnị, obi ọjọọ na-eme gịnị, iwu obi na-eme gịnị, ịhụnanya na-eme gịnị, na-eto dụpọ, ịhụnanya na-eto, mgbaghara na-eto, nnakwere na-eto, nwanne na nwanne makụrụ nwa ya na-eto. Shi n'ihu Jizọs. Agwara m December o'clock service na oziọma mgburu enwere m only one problem with oziọma mgburu. Only one problem. Oziọma mgburu mmadụ ekwu maka Kraịst ekwu maka Kraịst. Ọ gwara ihe okwu Chineke si kwuru. Ọ dịkwara mma betu oziọma mgburu nwere only one problem. Chọọchị ebe eji ekwu maka Kraịst ijere enwe ego a ga-abịa ka mkpe maka Kraịst na obiri unu mma na okwu ya omegara m n'aka na omegara m n'ọnụ obi ma asị Jizọs ga mgbaghara ma were ego ma mewere ọ ga na anyị mgbaghara Jizọs gakwana mgbaghara. Nna chi ji kwa asesment echi ọ bụ ele ego kpem masị ụyọ chọọchị m rụga Raymond na Chukwuma ije tige blọk ego ọrị bikos ekwuge m Jizọs ihe unu ga-eme ka m kwụshe Jizọs ike ma na-ego eji arụ chọọchị ka m nwekwana ike na-ekwuchi Jizọs bikos m na-ekwuchi Jizọs ike mee notice esi arị ego asesment mejekwume ka ahụ ekwuge na the other places maka ọmazi arụnụ si iti ga-eke ga-enweta ka ọzọ ịkwa ngwa gị maazị ọrụ n'okwe zụ n'okwe domefere nga zụ unu nnọmụrụ okwe ịchọ ka Chineke gọzie ego ugbo tige and unu ga mbịa whereas the highest blessing Chineke nyere elu ụwa ịshaghị nara Kraịst ka e nyere gị ya. Christ in you, the hope of ịhụnaga m ekwu ka ahụ ọzọ adịghị na aghọtachi ya too much na aghọta ya too much ndomefere si bịa Chineke ka gị si iji ngọzi kemgbe echi gị bịa ka gị nọzi. However, the joy of presenting Christ, mark this, n'ime ụyọ gị mọmị ọhụrụ ekwenụ ka ihe nka n'ime ụyọ gị n'ama n'ime church ebe niile. When you keep presenting Jesus, you will discover that that congregation will have the best people in character in their works. Ha ga-awụ ndị Chineke ga-ejikwara ezigbo ọrụ kwara ngwa ọrụ. Ụmụ gị mụrụ n'afọ na-eji ha Jizọs na-akọrọ ha look at Jesus and na achọrọ ka anyị yie Jesus. The more you behold him, Chukwume hụgakwa ke we who with what? Unveiled faces all reflect the Lord's glory. King James saw all behold. They are not different because when we behold we reflect. Jesus said in ele onye wefukwana ya tochu ikwene gini wepia ohangala verse 18 kam spaghetti lemo ke 14 enwere ike
Every case something I thought I can see you went to here and go for here. So we behold the Lord's glory. And as we see Jesus in our different situations, we are transformed to be like him. With ever increasing glory. Christ. Apaya. Opahofo. Achoya. Obiabafuya. Ejiaya. Yakukwejoku. This glory comes from the Lord, who is the Holy Spirit that lives in you. Today, I will plead with you to truly surrender yourself to Christ. See abiko papa nimobi. Biri nimobi. Amara mi meni ambo. But I will appeal to you today. When daga nafu ashi ena apiri ogologo. Ndaga nafu ashi ena anya huwani. We can do anya huwoki. Who won't want to open anya huwoki? Oh, one side and that. When daga nafu she ena uwa. Ndaga nafu ashi eno John. Ndaga nafu ashi ena anyuku. Onye ru yelu. Hey, one round. I was a real wonga. Oh, I saw be way back. Lo abiano here. Amanum pandu yuneji, Nandika Heji Pro. Hajirim Pola, Mawampara, depending on the hot boy. Apanala. Halula, Apanala. Hana planning Hagam and walk Robia. If that boy was there, he could be Charlotte Aga. Hagan with that bread. He could be Charlotte Aga. Hagan Milo. He could be Charlotte, and when he can anime pro Buddha. Ya block oya. The two men apanala. Chufoya. How far? If you get a hair, come on, because you have destroyed everything. Jesus can suffer. Jesus can suffer. And when you are afraid, you are timid. If I accept that Christ is association league Jesus got Jesus akama akwụkwọ ya o nwere ndị kụmụ anyị nọ nke ọnụ ha pere ka asị akọla ka asị kọọ ụnụ ga nkọcha ebe niile ebiri ọkụ chike na hire gị kwu ya kwumega ese nwanze ngwa Jizọs gakwana ka nzọfụta taa ọ wụrụ ma ikwere Kraịst ya zọfụta gị ọnụ ga aga m ekwurela gị nsogbu gaa na nwa udo nwe ama ụfọdụ ndị Chineke chọrọ ka ha gaa n'ebe dị elu beto obi uche kwe ha eleba njeru ebe nga. Today your promotion is coming. Ma asị m ikwere na Kraịst ahụ hara Jizọs emechi ihe ndị a Jizọs ahụ ịnaba anya taa ọwụ ịnaba anya ga alakpuo ya akwụ ịnanabata ya ga-eji atụgharị uche na Kraịst ịsara Baịbụl ga agụ ga-ele Jizọs le ndụ gị ga-ele Jizọs le ndụ gị gasị mmụọ nsọ bi n'ime m rụgharịa ihe ụjọ a wetuola m ya obi mgbafu wetuola m ya iwe ọka wetuola m ya iro na enweghị mgbaghara Jizọs abịa sụgharị ma gị ka abịa nwegharị ma ndụ ga abịa gbanwee ebube Kraịst abịa nọrọ onye na-ahụ gị ya sị ka ụlọ onye nwa Chineke ọ dị iche ka ekpere Chineke ezi udo udo dị ebube ị chọrọ udo ezi udo udo dị ebube Jesus, welcome Jesus, my
abalị hụrụ gị ihe mere ka Jizọs bata n'obi gị. Njọ gị ka Oge bụbu abalị hụrụ gị ihe, njọ gị ka oge bụbu abalị hụrụ gị ihe, njọ gị ka oge bụbu abalị hụrụ gị ihe mere ka Jizọs bata n'obi gị. Christ Jesus bịara n'ụwa ịzọpụta ndị mmehie. Awụ m otu onye n'ime ha, gị onwe gị wụ otu onye n'ime ha. Ọ dị oke mkpa ka ikwe ka Jizọs zọpụta gị. Ọ bụrụ na Jizọs azọpụta gị, mgbe ahụ ka ebube ya ga-amụke n'ime ndụ gị. Ya mere dịka anyị nụrụ okwu Chineke ugbu a, ma onye n'ebe a ị chọrọ iwere onwe gị wee nyefee Jizọs n'aka. Ị chọrọ inyefe onwe gị Jizọs n'aka. Kwụrụ ọtọ ka ikpe ekpere. Guzoro ọtọ n'ebe ahụ ị nọ. Ị chọrọ inyefe onwe gị Jizọs n'aka ka ọ zọpụta gị n'iwe, ka ọ zọpụta gị n'obi ọjọọ, ka ọ zọpụta gị na ndụ ekweghị ekwe, ka ọ zọpụta gị na ihe mmeri anya dị iche iche ndị na-emeri anya. Mepee ọnụ gị gwa Chineke okwu ugbu a. Si ya, Jizọs lekwa m. Si ya, napụta gị. Ya mere gị ebere. Ya gosi gị obi ebere ya. Kraịst n'ime anyị n'otu n'otu. Ọ ya wụ olileanya nke ebube ahụ. Ị nọrọ n'ime Jizọs, bịa n'ime chọọchị nọchaa mana Jizọs anọghị gị n'ime. Ọ bụ ihe furu ụkpụrụ. Jizọs na ya bịa ugbu a bịa wụrụ ọnọdụ. Jesus dị oke ụtọ. Chineke, anyị na-eche ụmụ gị ndị guzoro, ndị na-enwe ezi mkpebi, ka azọpụta ha na mmehie, ka azọpụta ha na ndụ na-adịghị enye gị otuto. Onye nwe anyị, ha guzoro n'ụkwụ ha kwupụtara gị adịghị ike niile nke onwe, na-arịọ gị Jehova maka nzọpụta gị. Chineke biko, dịka ndị gị nụrụ okwu a, zọpụta ha, zọpụta ha. Dịka ha na-ekwenyere gị Chineke n'okwu nzọpụta nke a nke ị gosiri anyị na mgbe ọtụtụ a, zọpụtakwa ezinụlọ ha n'aha Jizọs Kraịst. Ka okwu a nke ha nụtara n'ụbọchị taa, ka o weta mgbanwe, ka o weta ntute, ka o weta nnwere onwe. Onye nwe anyị, ka o weta ịgwọ ndịa dị iche iche n'ime ndụ anyị n'otu n'otu n'aha Jizọs Kraịst. Ka okwu nsọpụta nke gosiri anyị n'ụbọchị taa wụ ihe Kraịst bịara n'ụwa ime, ka ọ pụta ihe n'ime ndụ anyị, ka ọ pụta ihe n'ime ndụ anyị, ka ọ pụta ihe n'ime ndụ anyị, ka ọ pụta ihe n'ime ndụ anyị n'aha Jizọs. Nara ike eji abụ nwa Chineke. Akwụkwọ nsọ sị na ndị niile kwere na ya, ndị niile na-anabata ya,
ọ na-enye ha ike eji abụ ụmụ Chineke. Ka onye nwe anyị nye gị ike ugbu a, ike ị ga-eji wee merie ekwensu, ike ị ga-eji wee merie onwe, ike ị ga-eji wee merie obi ọkụ na iwu ọkụ mgbe ọ na-akpali n'ime gị, gị nwee ike kụnyụọ ya. Chineke, ka ike ahụ dịrị anyị ugbu a, ya dịrị anyị ugbu a, ya dịrị anyị ugbu a, n'aha Jizọs Kraịst. Ime na onye ezi omume, onye nwe anyị na-elepa anya na mgbe agaghị adị anya, dịka anyị gụrụ n'akwụkwọ ndị Kọrint. Lord, as we continue to behold his face, may we continue to be transformed daily in the name of Jesus Christ to an increasing measure. Gọzie oru gị nwoke na nna anyị n'ime Chineke, onye ji wee gwa anyị okwu. Amara gị, n'elu amara gị ka anyị na-arịọ n'isi ya, n'ime ije ozi ya niile. Chineke, anyị na-arịọ gị ka amara gị gaa n'iru ịbara ya ụba, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko ndị niile were onwe ha nyefee Kraịst n'aka, biko anyị chọrọ ime ka ị mara na ọ dịkwa oke mkpa n'otu ihe wụ inyefe onwe gị Kraịst, nke ọzọ wụ inye onwe gị ka Kraịst zọọ gị, zọọ gị, zọọ gị dịka ị na-ele elekwasị ya anya n'ihu. So ọ dị oke mkpa ka ị gbalịsi ike nye onwe gị bịa Bible study taa by 4:30 p.m. anyị ga-anọ ebe a maka Bible study. Ọ ga-enyere gị aka gị na-eto eto dịka nwa Chineke. Onye nwe anyị ga-agọzi gị mgbe ị ga-erube isi n'ime otu a n'aha Jizọs Kraịst. Mgbe ndị bandị ga na-enye anyị abụ ugbu a, anyị ga-abịa for our church offering. Gbalịsi ike ka inye Chineke onyinye dị mma. Weta onyinye dị mma. Otite mmanụ nke Kraịst, otite mmanụ nke Kraịst, otite mmanụ Zambo. Otite mmanụ nke Kraịst, otite mmanụ nke Kraịst, otite mmanụ Zambo. Otite mmanụ ewo, otite mmanụ nke Kraịst, otite mmanụ nke Kraịst, otite mmanụ Zambo. Otite mmanụ ewo, otite mmanụ nke Kraịst, otite mmanụ nke Kraịst, otite mmanụ Zambo. Otite mmanụ ewo, otite mmanụ nke Kraịst, otite mmanụ nke Kraịst, otite mmanụ otite mmanụ nke Kraịst, otite mmanụ nke Kraịst, otite mmanụ nke Kraịst Zambo. Otite mmanụ nke Kraịst, otite mmanụ nke Kraịst, otite mmanụ Zambo. Otite mmanụ, otite mmanụ, otite mmanụ, otite mmanụ, otite mmanụ, otite mmanụ Zambo. Otite mmanụ, otite mmanụ, otite mmanụ, otite mmanụ Zambo. David nwere otite mmanụ wee gbuo Goloyat ya. David nwere otite mmanụ wee gbuo Goloyat ya. Goloyat nke nọ n'ụzọ gị, otite mmanụ chọọ ọnụ ya ọsọ. Goloyat nke nọ n'ụzọ gị, otite mmanụ chọọ ọnụ ya ọsọ. Akpọwereghere nke nọ n'ụzọ gị, otite mmanụ chọọ ọnụ ya ọsọ. Atụ atụ nke nọ n'ụzọ gị, otite mmanụ chọọ ọnụ ya ọsọ. Ụkọ ego nke nọ n'ụzọ gị, otite mmanụ chọọ ọnụ ya ọsọ. Otite mmanụ ka amara, otite mmanụ ka udo, otite mmanụ Zambo. Otite mmanụ ewu, otite mmanụ nke Kraịst, otite mmanụ nke Kraịst, otite mmanụ Zambo. Otite
obi mu dawa chukwu mkpụrụ obi mu dawa chukwu obi mu dawa chukwu mkpụrụ obi mu dawa chukwu obi mu dawa chukwu mkpụrụ obi mu dawa chukwu obi mu dawa chukwu mkpụrụ obi mu dawa chukwu obi mu dawa chukwu. Oh my soul, praise the Lord. Oh my soul, praise. Oh my soul, praise the Lord. Oh my soul, praise. Oh my soul, praise the Lord. Oh my soul, praise. Oh my soul, praise. Yeah, oh my soul, oh my soul, my soul, praise the Lord. The band can I gather for general thanks and return of our still worship cards and our tight envelopes. Oh my soul, praise the Lord. Oh my soul, praise. Oh my soul, praise the Lord. Oh my soul, praise the Lord. Oh my soul, praise the Lord. Yeah, my soul, praise the Lord. Oh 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 my soul, praise. Oh my soul, praise the Lord. Oh my soul, praise. Oh my soul, praise the Lord. Oh my soul, praise. Oh my soul, praise the Lord. Oh my soul, praise. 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 Oh my soul, praise.
onye nwe anyị n'ezie obi anyị na-aja gị mma n'ihi mmeso ọma gị n'ebe anyị nọ. Anyị na-ekele gị Chineke n'ihi ọtụtụ ihe ukwuu i mere wee nye anyị n'oge ndị gara aga, n'ihi ọtụtụ ihe ukwuu i mere wee nye anyị ọbụla dị n'ọtụtụ ụbọchị taa. Ndụ anyị dị is a testament. Onye nwe anyị na ị kwesịrị anyị ntụkwasị obi. Nara ekele Chineke. Ya mere anyị bịara n'iru gị Chineke na ikere gị ekele. Anyị wetara ihe onyinye anyị dị iche iche. Onye nwe anyị nara gị Chineke, nara ihe onyinye ndị a gaa n'iru igosi anyị amara gị na obi ebere gị n'aha Jizọs Kraịst. Gọzie ezinụlọ anyị niile dị iche iche, gọzie ọpụpụ anyị na mbata anyị, gọzie abụ ahịa anyị, gọzie ụlọ ọrụ anyị, gọzie ụmụaka anyị na ihe niile dị mma nke ha na-eme Chineke, mụbaa ha n'aha Jizọs Kraịst. Ndị niile ahụ na-adịghị ike, onye nwe anyị kwere n'ezie na ị ga-ewetara ha ọgwụgwọ nsọ, n'ihi na ọ gị bụ dibịa dị ukwuu, onye na-agwọ ọrịa gwọ ihe kpatara ya. Onye nwe anyị Chineke, anyị na-arịọ gị ka izute ndị gị n'otu n'otu n'aha Jizọs Kraịst. Ndị gburu ikpere na ọlta gị, onye nwe anyị, ọtụtụ n'ime ha gburu ikpere ebe a n'ikele gị ekele. Chineke biko nara aja ekele ha dịka aja Ebel, gọzie ha n'aha Jizọs Kraịst. Ndị ọzọ gburu ikpere ebe a n'ihi otu arịrịọ, onye nwe anyị, ihe ha na-atụkwasị gị uche obi na gị bụ Chineke ga-emere ha. Onye nwe anyị biko zute ha, Chineke biko zute ha, Chineke biko zute ha, mezoro ha ka ha hapụ mkpa ha niile dịka uche nsọ gị si wee dị, ka otuto niile na nsọpụrụ wedere aha gị. Anyị ekpuchiere ha n'ime ọbara Jizọs Kraịst, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ekele dịrị gị, eze ndị eze, ebe ị hụrụ n'anya were ndụ gị n'obe. Ekele dịrị gị, eze ndị eze, ebe ị hụrụ n'anya were ndụ gị n'obe. Ekele dịrị gị, eze ndị eze, ebe ị hụrụ n'anya were ndụ gị n'obe. Hallelujah. Onye nwe anyị nara ekele niile na otuto niile nke anyị ji wee bịa n'iru ya n'ụbọchị taa n'aha Jizọs Kraịst. Na-ekele ndị soro anyị taa bụ ụbọchị mbụ isoro anyị n'ife ofe na St. Michael's Church. Ekpere anyị na arịrịọ anyị n'isi gị na Chineke ga-agọzi gị mgbe ị na-ala ebe a, ka o dula gị n'udo n'aha Jizọs. Biko ka anyị cheta na anyị mara ọkwa na anyị ga-enwe our Bible study today by 4:30. Ọ bụ na inyere onwe gị Kraịst n'aka, ọ ga-ama mma tọchụ ụtọ for you to behold the glory of God more and more in an ever increasing way. It is for you to come and sit at his feet. Bịa n'iru Chineke na-ama akwụkwọ nsọ. Wepụta ohere, discipline yourself, gụọ akwụkwọ nsọ, gụọ ya. God will continue to reveal himself. So dịka na-abịa, Bible sị unu na-echefukwara ọgbakọ nke ụmụ na. So we encourage you to come by 4:30 today, and God will bless you richly in the name of Jesus Christ. N'ime izu a our revival package program ka anyị na-akpọ EFAC Week. EFAC Week anyị ga-amalite na izu a wụ Monday. Ọ ga-amalite echi bụ Monday with awareness. Anyị ga-apụ gaga mee ka ndị ọzọ, because mgbe anyị na-ekwu okwu ihe gbasara Jizọs, ọwụ Jizọs mụ na gị, ụkwa Jizọs ndị ọzọ. So we invite them to come and see. In John chapter 4, nwaanyị ahụ nụtara ka Jizọs gwachara okwu, Bible sị ya baa n'ime obodo jee gwa ndị ọzọ sị na bịa bịa lekwanụ onye gwara m, ọwụ onye awụ onye ahụ anyị na-ele anya ya. So tomorrow we are going out to reach out to brethren and invite them to come and join us na St. Michael's Church n'izu a. Na Tuesday ya anyị ga-enwe nkụzi anyị na-akpọ entrepreneurship, nkụzi ndị ga-enyere anyị aka onwe ihe ndị anyị ga na-eme dịka mmadụ iji na-enyere onwe anyị aka to survive.
especially in the Nigeria of today, to diversify our economy. Anyị ga-enwe nkụzi gbasara ahụike anyị, nwanne anyị nwoke ga-anọ nga Dan Ibiam. Some of us know him, so ọ ga-anọ nga ịkụziri anyị ihe. Please, we encourage you to come. On Wednesday, I ga-enwe marriage interaction seminar maka ọlụlụ di na nwunye ma ezinụlọ ihe ndị ga-enyere anyị aka to build our homes, especially in a challenging time like this. Agụrụ nwere ike mee enwe mgbaghasa na ezinụlọ, but Chineke ga-enyere anyị aka, nye anyị the wisdom, see how we can manage them. I ga-enwe talks and revival programs, talks that will come from Friday, Saturday, and Sunday. So by Friday, by 4 o'clock, also by 4 p.m. One night, okay, the Reverend Gaius Obinze will be here to speak on the topic or the theme that says, show forth his glory. Show forth his glory. Please, we encourage you to join us on these days, especially Thursday, Friday, Saturday, and all the weeks. They are very, very important. Sunday, Gawon Chikote. Make sure you have a copy of this to remind you. Ụmụnwaanyị ndị na-achọ ka anabata ha n'otu ndị nne na n'otu ndị guild. Ụmụnwaanyị ndị na-achọ ka anabata ha n'otu ndị nne na ndị guild. Ọmụmụ ihe unu na-amalite taa by 4 p.m. Biko Chineke bịa detu aha gị. Ọwụ mgbe ụbọchị ruru otu week agịla eme gị bịa sị chọrọ iso bịakwa bịa debaga aha gị ugbu a. All women station esco unu ga-enwe meeting ma agbasa chọọchị ugbu a nwatakịrị oge. All women esco agbasa chọọchị unu ga-enwe brief meeting. A ga-enwekwa meeting nke ndị home and abroad executive members, and then the village village collectors as ndị na-anara ha ihe na village. Tomorrow, Monday, by 5 p.m. By 5 p.m. Because ndị niile nke ha gbasara, please take note. N'echi na-abịa abịa ụkwa Monday, anyị ga-enwe PCC meeting. PCC meeting ga-adị echiwo Monday. Because I'm more PCC, ndị PCC unu echefuola. You have responsibility, and then you need to show you want a responsibility by being responsible to time. If for any reason you communicate. So PCC members, by 4 o'clock tomorrow, I can meet in an audio chamber for all PCC members. Finally, is it no longer a Mecca Charles Chinedu na akwụbata 30,000 naira na 2023 family harvest ha mere. And akwụbata 30,000 naira for that family harvest. Konye nwanyị gọzie anyị niile n'aha Jesus Christ. Hallelujah. Because on garden back and the PCC niile bia meeting anyị na-eme echi 4 o'clock. 4 o'clock because ọ dị mkpa ọ gaghị egbu oge anyị mee ya. We'll take it from there. God keep blessing you in Jesus' name. Ka anyị kpere Chineke.
nara nara o nara ekele Jehovah nara ekele nara onye kere ụwa nara ekele kelee Chineke na ebere ya, kelee ya na amara nke okwu Chineke nke a gụrụ anyị na Baịbụl na nke anyị nụrụ n'okwu Chukwu. Kelee ya maka iza ekpere anyị mgbe anyị kpọkuru ya. Chee izu ụka niile n'iru Chineke ka ihe niile ga-aga n'ime ya wetara aha nsọ Chineke ekele na otuto. Ka Chineke nọnyere na gị, chee gị, duo gị n'ihe niile na-aga ime. Ka Chineke gwọọ ndị nrịanrịa, ndị ahụ na-adịghị ike ka o wetara ha ahụike, ndị nọ n'ọnọdụ iru uju ka o wetara ha nkasi obi. Anyị ekpe n'aha Jizọs Kraịst. Anyị na-ekele gị nna nke ebere niile mgbe anyị na-akpọku gị n'aza anyị. Ugbu a onye nwe anyị, anyị na-apụ n'iru gị kama anyị na-aga ime ihe ndị ọzọ dịrị anyị. Anyị na-arịọ ka anyị nọgide n'iru gị wee na-elere Jizọs, wee na-enweta ịhụnanya na ebere ya na ịdị mma ya. Ka ndụ anyị bụrụ nke gị onwe gị jiri aka gị kwazie, ka anyị na-esi n'otuto na-efere n'otuto ebe anyị na-esoro Jizọs n'aha Kraịst bụ onye nwe anyị. Na nka ngọzi Chineke, Chineke onye bịara n'ụwa hụ ahụhụ n'ime Kraịst ọkpara ya ịzọpụta gị na ịzọpụta m. Ka otu Chineke a leta unu, cheta unu, ya chekwuo unu, nụ arịrịọ amara ekpere unu niile, zute unu n'ọnọdụ mkpa, mere unu ebere, bulie isi unu elu, mee ka ọ dịrị unu na mma. Otu Chineke anyị ekwu unu udo ugbu a na mgbe niile ebighị ebi. Abụ nọmba 84, Jizọs ga-achị n'ebe niile.
ekpere Chineke. Ekele niile na otuto dịrị gị Chineke gị onye duru anyị na mmalite nke ofufe a ruo na njedebe. Anyị arịọ gị Chineke anyị duru anyị laa n'ike na ebube nke okwu gị nke anyị nọ n'ụbọchị taa. Kwara anyị ụzọ n'ime izu a ka mmụọ gị duru anyị kpagharịa n'ebe niile nke anyị ga-ahụta onwe anyị. Na mgbe ikpeazụ otuto na nsọpụrụ ga-adịchara aha nsọ gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Amazing God, amazing God, oh, you always come through for me. Amazing, Amazing God, oh, you always